Amana my son, I want an Akarika. No, I cannot check you. Cake is making the one allow so celebrity will work in a camera. Policia when I threaten it. Up on my phone, some mania. Na mmenye ego na obuna menye ego o post we hinji buru nwoke na social media mu ni onye obuna afọ ngwasa ya post wo maka gini nse ya post wo ka ọ bụrụ celebrity ji abana onye obuna ka at least ka ndị mmadụ nene ifeoma na otogo afọ debele ifeoma ọkwa billionaire ka ewo gini we mezie business partners ya mmandu kwa happy ma babu ji abana ya online ha no nwe ha nwere ji abana at least ka ndị mmadụ fere je were anya fa gbalo ha Christmas munye ukwan Munye ya rabia mo post onye. Gigi me anara ba ni ofuma. Adrom. Onye afuro ji abana. Adrom support. Onye afuro ji abana. Chelu Uduakommili. Ndu okaba nse chigala ji wo baka ogabuge. Chigala onwa anu mo baka ogabuge. Obo okwa ile ke na chigala okpa. Okwa nke ihe me ke chigala okpa ogbalo na tackle. Oka mma na comfort to that thing. Oto obno ya do deba. Omo ya se na afuro ji abana. And na agwakwa ya na agbo. O post onye Obuno post akwa nya na so obolo ya problem. Nye this girl 4 million ka opalo chi ajebele onwe ya. Anara menye. What is 4 million naira to you? Anara menye. What is 4 million naira to you? I say na mark you name me when you wey more any business experience. E makwara nye this girl 4 million aka ya na 10 million. Blackmail o na emega onya. Nye ko 10 million aka ya na 20. Aka nwa na post ye ko wani ne 4. O ye post. Chopwe. Chai. Akwa ya na akwa. Enwe ka o de. Hello? Nemanya, enye between now and the next day, he post to Hanwa. Obuni man post to Apazam my phone again. I mean, whether data, a can you go data? Post one, I told me chat on social media, Monina. Post one, tag and then the tag. Okay, I am not giving you any shit. I'm going to name you again. Get away. You're not going to jump on water. Hi. E man nakata na si na account go 4 million nye mmadu onwe ruru abro na nje clear ngwa abro na nje menete obro na nje wetu afia ogede umu kelekele umazi na page hotel yete kwa na onwa keke udi blackmail be I am working on it already ndo de na aka na I work on it I want to Ghana I will still bring that girl to book omana na glide make over they go to milika nwa biko na akpere akwamonko hi ojo kwa yo maka gini ha compressor mgbali onya we are na mock we whatever as na since 15-20 years nje mwale one room compressor ide mma idezienum compressor idezi my compressor ordonanso ha agara kwa vutu oiwe ha so na kwa the girl na oburo chogo Ka na akoli egwu na agba. Ọ m na ngụ no m na akoli egwu. Hey, ka ka na kara afia. So, you ma dey jenye. Na me. Ọ gịnị kwa? Ke kwere mi na agbala egwu na akali kwibi na agali. The girl ka na agwa ina. O kwesịrị. Ha. Ije ibe the girl ego. Ịma Wulugodu mmiri anu mati ebe ama mebi she bute ụmụ mmiri a niile. Mmiri edu water o. Ka mmiri esu edu water. Nwoni anwụ na mmiri nwere balance. Onwere level, onwere anything. Ka esi amana na mmiri adu water. Mmiri ji balance ye me. Ọnwa nwa ya na patawa mie. Mmiri ya na adu water. Etu ka ọbụrụ no nwa ya chọta ma ala no do nwofu ebe. Mama asịrị ka ọ na-agba iwe anyị na akari. Ego ọ kata ọma jump. Ị ka nwere afiwe de na moto ba moto. Anwụta ihe anwụgide ihe anwụta ofu mmiri ya dị ọcha na ọnwa ya na-eji m mmiri nọ na mfili na ị ga-enwe mmiri juru oyi igweta mmiri nwere balance debe ebe a ịkwa na ịka o si balance ya ọ nakata omebe nke ndị ebigi nwere ngabasị ịkwapụ ịkwata mụ na mmiri mma anwụ ya emezi mmiri dị ya dị ọcha na ọnụ o nwere ana m ekwu okwu dị ọcha ya dịgode balance ọ balance nwere elu oche ya fụ ka mmiri na-adị nena ya SOP watch ya ịfụ ka mmiri si enwe balance kugodi akụpe Ọnarada, lenin. Nke nkwu mmadụ debe mmiri ọ ga-anwụ ọ nke yikwu eme ego dịka ndị mmụọ apịa wee na-eme papa ọ bụrụ onye na-ebe a na-ebunete ozu. Oh, fọdụwa ka SOP ga mma bazin ya. Na-eme anyị ọ bụ na ya azebu ihe yerebute SOP be gị. Nkwụsị ịbịa be gị. SOP table water. Ka ebe a na-eri n'ọfịs ha dị n'Owerri. Imere ne call ozugbo na ọ bụla ị chọrọ ebie gị quantity ọbụla.
Ịghọtago ọgbọkwụ sọ SOP water ka ha na-ele ma tissue ma serviette na other products. Ịghọtago ka m naba njewolu nke dị n'ụlọ jụrụ oyi nwụọ ka nke a jụrụ oyi. Ịkara fụzini nke na ọjị eze dị eze n'aka. Ọjị eze dị eze n'aka, ọjị one ka inye m na mbịa abịaghị. Iwe bịa n'iru be eze anara afụ afụ. Ịma na iwetala onye ọbịa ọjị owefute obi wee nye ibe abịa oji wee bịa. Okwe m zuo ike ka m bịa ka m pụwa. Ọkwa ịfụda gị a m na-emechi ihe nri m ga-eme ya. So mụ chenji abara na social media. Let me tell you, agwara m ya onye epostu ya make sure na o postu akwanya na ya so. Maka ọ bụrụ na o posturu ya ọ bụ ụmụ ya. Abụ akwa bilonia. Enwekwere celebrity aka. Udi na Uduakommili. Mmaga bịara mgbede nsogbu ọdọrọ. Mba, mara esi ụzọ mmiri hụ nwa na-agba egwu amara m ndị na-akụọli ya. Ọkwa tukwuo ama m egwu suru gede ka ọ na-agbagbu egwu ndị mmụọ.